Akwụkwọ nke mbụ nke ndị eze, isi nke 16. Okwu Jehova wee ruo Jihu bụ nwa Hanani ntị megide Baasha sị, n'ihi na esi m n'aja welie gị elu mee gị onye ndu ndị mbụ Izrel, wee jee ije n'ụzọ Jeroboam, mee ndị mbụ Izrel ka ha mehie, iwere mmehie niile ha kpasuo m iwe. Lee, m na-ekpochapụ ndị fọdụrụ nke Baasha bụ nke fọdụrụ nke ụlọ ya. M ga-emekwa ụlọ gị ka ọ dị ka ụlọ Jeroboam bụ nwa Nebat, onye nke Baasha, nke nwụrụ anwụ n'obodo nkịta ga-eri, onye nke ya nke nwụrụ anwụ n'ọhịa, anụ ufe nke eluigwe ga-erikwa ya. Ma okwu Baasha niile nke fọdụrụ na ihe o mere na ịdị ike ya niile, edeghị ihe ahụ n'akwụkwọ ihe e mere n'ụbọchị nke ndị eze Izrel. Baasha wee so nna ya ha dina n'ọnwụ, lie ya na Tịaza. Ela bụ nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Ọzọkwa n'aka Jihu bụ nwa Hanani onye amụma ka okwu Jehova bịara megide Baasha na imegide ụlọ ya. Ma n'ihi ihe ọjọọ niile nke o mere n'anya Jehova, iwere omume aka ya kpasuo ya iwe, n'ịdị ka ụlọ Jeroboam, ma n'ihi na o tigburu ya. N'afọ nke 6 nke Asa bụ eze Juda ka Ela nwa Baasha malitere ịbụ eze Izrel n'ime Tịaza afọ 2. Ohi ya Zimri bụ onyeisi nkewa ụgbọala ya, wee kekọta mmadụ imegide ya. Ma ya onwe ya nọ na Tịaza na-aṅụ mmanya na-aṅụbiga ya oke n'ụlọ Aza, onye bụ onyeisi ụlọ ya na Tịaza. Zimri wee bịa tigbuo ya, mee ka ọ nwụọ n'afọ nke 7 nke Asa bụ eze Juda. O wee bụrụ eze n'ọnọdụ ya. O ruo mgbe ọ malitere ịbụ eze, mgbe ọ nọkwasịrị n'oche eze ya, na o tigburu ụlọ Baasha niile, o kweghị ka otu nwa nwoke fọdụrụ ya, ma ọ bụ n'ime ndị ikwu ya, ma ọ bụ n'ime ndị enyi ya. Zimri wee kpochapụ ụlọ Baasha niile, dịka okwu Jehova si dị, nke o kwuru megide Baasha n'aka Jihu bụ onye amụma, banyere mmehie niile nke Baasha na mmehie niile nke Ela bụ nwa ya, nke ha mehiere na nke ha ji mee Izrel mehie, iwere ihe efu niile ha kpasuo Jehova bụ Chineke Izrel iwe. Ma okwu Ela niile nke fọdụrụ ha na ihe niile o mere, edeghị ihe ahụ n'akwụkwọ ihe e mere n'ụbọchị nke ndị eze Izrel n'afọ nke 7 nke Asa bụ eze Juda, ka Zimri bụ eze ụbọchị 7 na Tịaza. Ma ndị Izrel nọ n'ọmụma ụlọikwu imegide Gibeton nke dịrị ndị Filistia. Ndị nọ n'ọmụma ụlọikwu wee nụ sị, Zimri ekekọtawo mmadụ ọzọkwa, o tigbuwo eze Izrel niile, wee mee Omri bụ onyeisi ụsụ ndị agha ka ọ bụrụ eze Izrel n'ụbọchị ahụ n'ọmụma ụlọikwu. Omri wee si na Gibeton rigo, ya na Izrel niile, ha wee nọchigide Tịaza n'agha. O ruo mgbe Zimri hụrụ na e werewo obodo, na ọ bara n'ụlọ nke ụlọeze, sụrụ ụlọeze n'ọkụ n'isi onwe ya, nwụọ n'ihi mmehie ya niile nke o mehiere, n'ime ihe jọrọ njọ n'anya Jehova, n'ije ije n'ụzọ Jeroboam, na n'ime mmehie nke o mere, ime ka Izrel mehie. Ma okwu Zimri niile nke fọdụrụ na nkekọta niile nke o kekọtara mmadụ imegide eze, edeghị ihe ahụ n'akwụkwọ ihe e mere n'ụbọchị nke eze Izrel. Mgbe ahụ e kewara ndị Izrel na nkewa abụọ. Otu nkewa ndị Izrel soro Tibni bụ nwa Ginat ime ya ka ọ bụrụ eze. Nkewa ọzọ soro Omri. Ndị soro Omri wee dị ike karịa ndị soro Tibni bụ nwa Ginat. Tibni wee nwụọ, Omri wee bụrụ eze. N'afọ nke 11 nke Asa bụ eze Juda ka Omri malitere ịbụ eze Izrel. Afọ 12 ọ bụ eze na Tịaza. Afọ 6 ọ zụrụ ugwu Samaria n'aka Shema na talenti ọlaọcha 2. O wuo ụlọ n'ugwu ahụ, kpọọ aha obodo ahụ o wuru Samaria, n'aha Shema bụ onye nwe ugwu ahụ. Omri mere ihe jọrọ njọ n'anya Jehova, mekwa ihe jọrọ njọ karịa ndị niile buru ya ụzọ. O ji ije n'ụzọ niile nke Jeroboam bụ nwa Nebat, na n'ime mmehie ya niile nke o jiri mee ka Izrel mehie, iwere ihe efu niile kpasuo ha iwe, iwere ihe efu ha niile kpasuo Jehova bụ Chineke Izrel iwe. Ma ihe Omri niile nke fọdụrụ bụ nke o mere, na ihe ịdị ike ya nke o mere, ede ihe ahụ n'akwụkwọ ihe e mere n'ụbọchị nke ndị eze Izrel. Omri wee so nna ya ha dina n'ọnwụ, lie na Samaria. Ehab bụ nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Ma n'afọ nke 18 nke Asa bụ eze Juda ka Ahab bụ nwa Omri malitere ịbụ eze Izrel. Ahab nwa Omri wee bụrụ eze Izrel n'ime Samaria 2. Ahab nwa Omri mere ihe jọrọ njọ n'anya Jehova karịa ndị niile buru ya ụzọ. O ruo dịka a ga-asị na ọ bụ ihe mfe na ọ na-ejegharị na mmehie niile nke Jeroboam bụ nwa Nebat, na ọ lụrụ Jezibel na nwunye, bụ nwa nwaanyị Etbaal eze ndị Zaịdọn. O wee jee fee Baal ofufe, kpọkwa isi ala nye ya.
o wee mee ka ebe ịchụ aja guzoro Baal n'ụlọ Baal nke o wuru na Samaria. Ahab mekwara Ashera. Ahab wee mee ihe ọzọ ịkpasu Jehova bụ Chineke Izrel iwe karịa ndị eze niile nke ndị Izrel ndị buru ya ụzọ. N'ụbọchị ya ka Hiel bụ onye Betel wuru Jeriko. Abiram bụ ọkpara ya ka o were tọọ ntọala ya. Segub bụ nwa ya nwoke nke nta ka o were kwa guzo ọnụ ụzọ ama ya ọtọ, dịka okwu Jehova si dị nke o kwuru n'aka Joshua nwa Nun.